Oziọma dịka Luke si kwuo, isi nke 4. Ma ebe Yeshua jupụtara na Mmụọ Nsọ, o si na Jọdan laghachi. Mmụọ ahụ wee duru ya na-agagharị n'ịkpa. Ekwensu na-anwakwa ya ọgụ ụbọchị 2. O righịkwa ihe ọbụla n'ụbọchị ahụ. Mgbe ụbọchị ahụ zuru, agụrụ wee gụọ ya. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ Ọkpara Chineke, gwa nkume a ka ọ ghọọ ogbe achịcha. Yeshua wee zaa ya sị, edewo ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eji dị ndụ, kama okwu niile nke si n'ọnụ Chineke pụta. O wee duru ya rigo, wee gosi ya alaeze niile nke elu ụwa dum mmadụ bi na nke oge. Ekwensu wee sị ya, gị ka m ga-enye ike a niile na ebube ha, n'ihi na ararawo ya nye n'aka m. Onye ọbụla m chọkwara inye ya, m nye ya. Ya mere, ọ bụrụ na gị onwe gị ga-akpọ isi ala n'ihu m, ihe a niile ga-abụ nke gị. Yeshua wee zaa sị ya, edewo ya n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị Chineke gị ka ị ga-akpọ isi ala nye, ọ bụkwa naanị ya ka ị ga-ekpere. O wee duru ya gaa Jerusalem, guzo ya n'elu akụkụ ụlọ ukwu Chineke sị ya, ọ bụrụ na ị bụ Ọkpara Chineke, si n'ebe a tụda onwe gị n'ala, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu banyere gị. Ọzọ, ọ bụkwa n'elu aka ha ka ha ga-eburu gị, ka ị ghara ikpọbi ụkwụ gị na nkume ma eleghị anya. Yeshua wee zaa sị ya, ekwuwo sị, anwala Onyenwe anyị Chineke gị. Mgbe ekwensu nwasịrị ọnwụnwa niile, o wee si n'ebe ọ nọ pụọ ruo mgbe ọzọ. Yeshua wee laghachi na Galili n'ike Mmụọ Nsọ. Ude ya wee pụọ jesaa n'ala dum dị gburugburu. Ya onwe ya wee na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha. Mmadụ niile na-enyekwa ya otito. O wee bịaruo Nazaret ebe a zọpụtara ya. O wee baa n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike, dịka ọ na-eme mgbe dum. O wee bilie ịgụ akwụkwọ. E wee nye ya akwụkwọ Aịzaya onye amụma n'aka. O wee meghe akwụkwọ ahụ, chọta ebe e deworo ya sị, Mmụọ nke Onyenwe anyị dị n'ahụ m, n'ihi na ọ teele m mmanụ izi ndị ogbenye ozi ọma. O zitewo m ikwusa ntọhapụ gwa ndị a dọtara n'agha, na ikwusa ịhụ ụzọ gwa ndị ìsì, izipụ ndị etiwara ahụ ka ha laa, ikwusa afọ mgbe Onyenwe anyị na-anara mmadụ nke ọma. O wee kpuchie akwụkwọ ahụ, were ya nyeghachi onye na-ejere ha ozi, wee nọdụ ala. Ndị niile nọ n'ụlọ nzukọ ahụ wee na-elegide ya anya. O wee malite ịsị ha, taa ka emezuworo ihe a edere n'akwụkwọ nsọ na ntị unu. Ha niile wee bụrụ ya ndị ama ya. Okwu niile nke amara nke si n'ọnụ ya pụta na-ejukwa ha niile anya. Ha wee sị, onye a ọ bụghị nwa Josef? O wee sị ha, n'ezie unu ga-atụrụ m ilu a, dibịa, mee ka ahụ gị onwe gị dị ike. Ka ihe anyị nụrụ na emere ha na Kapanahum meekwa otu a n'ebe a n'obodo nke aka gị. O wee sị, n'ezie asị m unu, ọ dịghị onye amụma ọbụla nke a na-anara nke ọma n'obodo nke aka ya. Ma n'ezie ka m na-asị unu, ọtụtụ ndị inyom di ha nwụrụ dị n'ala Izrel n'ụbọchị Elaịja, mgbe e mechiri eluigwe afọ 3 na ọnwa 6.
mgbe oke ụnwụ dara n'ala ahụ niile. Ma ọ dịghị onye ọbụla n'ime ha ezigara Elaịja, kama naanị Zarefat n'ala Saịdọn jekwuru nwanyị di ya nwụrụ. Ọtụtụ ndị ekpenta dịkwa n'Izrel na mgbe Elisha onye amụma, ma ọ dịghị onye ọbụla n'ime ha mere ka ọ dị ọcha, kama naanị Neeman onye Sairin. Ọnụma wee jupụta ha niile n'ụlọ nzukọ ahụ mgbe ha nụrụ okwu ndị a. Ha wee bilie chụpụ ya n'obodo ahụ, duru ya garuo mpempe ugwu nke e wuru obodo ha n'elu ya, ka ha wee kwada ya n'ala. Ma ya onwe ya gabigara n'etiti ha laa. O wee rịdata na Kapanọm, otu obodo nke Galili. O wee na-ezi ha ihe n'ụbọchị izu ike. Ibobo ozizi ya wee wụọ ha n'ahụ, n'ihi na okwu ya dị ike. Otu nwoke nọkwa n'ụlọ nzukọ ha, nke nwere mmụọ ọjọọ. O wee were oke olu tisie mkpu ike sị, "Pụọ ebe a! Gịnị ka anyị na gị nwekọrọ, Yeshua onye Nazaret? Ị bịara ịla anyị n'iyi? Amatara m onye ị bụ, onye nsọ ahụ nke Chineke." Yeshua wee baara ya mba sị, "Kpuchie ọnụ gị, sikwa n'ime ya pụta." Mgbe mmụọ ọjọọ ahụ tụdasịrị ya n'ala n'etiti ha, o wee si n'ime ya pụta na-emerụghị ya ahụ. Ibobo wee wụọ ha niile n'ahụ. Ha wee kwurịta n'etiti onwe ha sị, "Gịnị bụ okwu a?" N'ihi na o ji ịchị isi na ike nye ndị mmụọ na-adịghị ọcha iwu, ha wee pụta. Ụzụ ya wee tụọ gazuo n'ebe niile nke ala dị obodo ahụ gburugburu. O wee si n'ụlọ nzukọ ahụ bilie baa n'ụlọ Saimọn. Ma oke ahụ ọkụ jisiri nne nwunye Saimọn ike. Ha wee kpee ekpere banyere ya. O wee guzo n'akụkụ ya, bara ahụ ọkụ ahụ mba. Ahụ ọkụ ahụ wee hapụ ya. Ngwa ngwa o wee bilie na-ejekwara ha ozi. Ma mgbe anyanwụ na-ada, ndị niile ka ha laa, bụ ndị nwere mmadụ ahụ na-adịghị mma n'ọrịa dị iche iche, kuuru ha bịakwute ya. O wee bikwasị ha niile n'otu n'otu aka ya abụọ, meekwa ka ahụ dị ha ike. Ndị mmụọ ọjọọ pụtakwara n'ọtụtụ mmadụ na-eti mkpu sị, "Gị onwe gị bụ Ọkpara Chineke." Ma ọ na-abara ha mba. O kweghịkwa ka ha kwuo okwu, n'ihi na ha matara na ọ bụ Kraịst. Ma mgbe chi bọrọ, ọ pụọ gaa n'ebe bụ ọhịa. Igwe mmadụ niile wee na-achọ ya, wee bịakwute ya, malitekwa igbochi ya ka ọ ghara isi na nke ha gaa ebe ọzọ. Ma ọ sịrị ha, "Aghaghị m izikwa obodo niile ọzọ ozi ọma Alaeze Chineke, n'ihi na ezitere m ime nke a." Ọ na-ekwusakwa okwu Chineke n'ụlọ nzukọ niile nke Galili.